Hey, go in there back. Who is here? Yes, I'm coming. Come. This morning, sir. Yes, what do you want? Do you have rice? Yeah. How much is a plate? 500. Oh, yeah, go bring one plate for me now. My turn. Oh, thank you. Hey, come. Only 1 minute, 500 naira. Yes, these are course. Hey, Jesus. Anyway, no problem. Asanka abanye. How are you now? Hello. Hey, Mwanka de mean. Umwazi onitsha self. Now wow. What's up now? Nne ka ekime. Nne ebu m ego. Yota. Mwa bugo de zege ndi Igbo ni. Mwa ji ego. Lapko maka ihe mfu mgba n'okwu. Lapko na nsu ya no. Mwa chikogodu. Mwa chiko, mwa bugo na prayer point ụmụ nwanyị. Akwụsịkwa ya anyị na-eme. Yota. In fact, na ihe me nga kwulu gị ugwo nne anyị. And I dey talk to you, you know the response. Wetin happen now? Wetin be your name? What is your name? Eh? I must speak English now. Do I say you know the hear Igbo? Wetin be your name? Chifende. Chifende afanka atọgbu enyo. Afa adịka afa ndị mmụọ mmiri na-aza. Chifende. Onye bịa ka ebukwa nne. Anambra State. Ndị Onitsha, ndị otu Onitsha. Unu na-elida nwoke. Mana nwere nsogbu alụlọ. Ego m ada agụ. Ebu m ya ka izu ọgwụ. Ego nji, ilibe ego nji. 20 years in Mandisi Mulia. That one is not a problem. It's not a problem. Can I have your number? Hey, fine girl. One car. Hey! Ojikwa asambodo phone. One car. Ngwa kpọbanụ ka ma pinyelụ m nọmba gị. Hey, asa nwa. Zero gịnị nne? 080. 080. 34. 34. 85. 789. Hey. Nne, don't worry, m ga-akpọ gị. M ga-akpọ gị na phone. Kemgbe na-enwe, which days do you used to have chance? Sundays, Abby. Because I know say you just the pass this Monday morning. That's why you come eat food here. Now Sundays they get chance. Don't worry, I'll call you on Sunday next week. I go flex you for this onitsha. This onitsha where we dey. I go flex it. You gonna say onye day for this time. You understand? You gonna say onye day. That is it. See for this onitsha. Ask for onye they know me. Understand? They know me well. I'll call you. Don't worry. I'll call you on Sunday. We'll flex. On Sunday we'll flex. Don't worry. Bye, woman. Hey, Asana mama. Mwabu ijele. Hello. Ibu ife niile. Hello. Ke eme. I wanted to pay her. Don't worry. I stay here. Let me pay now. Don't worry, I'll pay. Are you sure? I will pay. Are you sure you can pay? Woman, go. I'll call you. I'll pay you. I'll pay you. Don't worry. I'll pay you. Who pay you, okay? Nobody don't know me for this one. You don't know. Don't worry. On Sunday, it's on Sunday that will know me. Anything that you want, just you order. Okay, sir. Chicken, pizza, bye. Thank you. shawarma. Thank you. Wine. Hi. No. This girl fine. I never see this guy yet. This coming Sunday will be pepper. Take everything out. You understand? But wait, man, let me pay you.
Hey, na new na atoka. Ọmalịcha nwa na ebe a, ime onye ọ bụ before. No. Oge mara hey, na wa. The nwa banye ka ọ nkwa ife niile. Ego ka nkụ na-akpa okwezi apụta. Okwezi apụta. Na ego. The money is 5,500. Ọkwa mgbe izi mbi ebe a nụ na-asị m na ego nri bụ 500 naira. Ka ifọ? Ọkwa isi m na ego nri bụ 500 naira ebe a nụ. Okay. The girl did here. Na-ekwu na-asụ m oke dị gị. Uche m ife 5,000 naira. The girl did here 5,500. Adamala ike otu use eme na Onitsha anya. Ọkwụnụ maka eso mgbe enwere Onitsha. I follow for those who owe this Onitsha. Why he do the girl? Why he do the girl before? Why he do here go no before? Ndị ego dị ka nwa ya eni. Ọ nọọra ka ife ọ na-eriziri nri fọ. Ọ na so ndị ko the man no dikwu na yourself. Mụ na matara anụ, atara m ofu anụ ebe anụ. The man no ta before ifta. Adamala ike use eme na Onitsha. Mmadụ mela nnọọ ka o mee tun customer na Onitsha. Unu na-eme nnọọ. Adamala ike use na ife eme 1,000 naira ka ndị ebe a. Ama m fi na 5,000 ife ọ mere. Ọsọ eme 1 million. Ama ọ gbasara m. Ihe akwụ dị ụgwọ tata. Nwaanyị anọ m n'ogologo akụkọ n'ego a na ọ bụrụ na ị dana m ego m were ego apụta I will take this money out. Mba o, hey. Nekwa nwaanyị akpọ m taa yo. Ihe akwụ dị ụgwọ taa. Nekwa nwaanyị akpọkọ m taa yo.